Akwụkwọ nke anọ nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke mbụ. Jehova wee gwa Mosis okwu n'ọzara Saịnaị n'ụlọikwuu nzute, n'ụbọchị mbụ nke ọnwa nke abụọ, n'afọ nke abụọ nke ọpụpụ ha pụrụ n'Ijipt, sị, Gụtanụ ọnụọgụgụ nzukọ niile nke ụmụ Izrel, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha niile, nwoke ọbụla, onye na isi ya, onye n'isi ya, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkwuru usuu ndị agha n'Izrel, unu ga-agụkọta ha, dịka usuu niile nke ndị agha ha si dị, gị onwe gị na Erọn. Mmadụ ga-anọnyekwara unu, otu nwoke ga-adịrị otu ebo, nwoke ọbụla, onyeisi ụlọ nna ya ha ka ọ bụ. Ndị a bụkwa aha ndị ikom unu na ha ga-eguzo, nke Ruben, Elizua nwa Shedua, nke Simiọn, Shelumiel nwa Zurishadai, nke Juda, Nashọn nwa Aminadab, nke Isaka, Netanel nwa Zua, nke Zebụlọn, Eliab nwa Hilọn, nke ụmụ Josef, nke Ifrem, Elishama nwa Amihud, nke Manase, Gameliel nwa Pedahzua, nke Benjamin, Abidan nwa Gidiọni, nke Dan, Ahieza nwa Amishadai, nke Asha, Pagiel nwa Okran, nke Gad, Eliasaf nwa Deuel, nke Naftali, Ahira nwa Enan. Ndị a bụ ndị a kpọrọ nke nzukọ Izrel, ndị isi ebo niile nke ndị bụ nna ha, ndị isi nke usuu niile nke nnu ndị ikom abụọ na ọgụ iri nke Izrel ka ha bụ. Mosis na Erọn wee chịrị ndị ikom ndị a nke a kpọrọ n'aha n'aha. Ọ bụkwa nzukọ Izrel niile ka ha kpọkọtara n'ụbọchị mbụ nke ọnwa nke abụọ. Ha wee kọọ akụkọ usoro ọmụmụ ha dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye n'isi ya, onye n'isi ya, dịka Jehova nyere Mosis iwu. Otu a ka ọ gụkọtara ha n'ọzara Saịnaị. Ma ụmụ Ruben bụ ọkpara Izrel, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, onye n'isi ya, onye n'isi ya, nwoke ọbụla site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Ruben, ha dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na isii na ọgụ ise, nke ụmụ Simiọn, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, ndị ha agụkọtara agụkọta, n'ọnụọgụgụ aha, onye n'isi ya, onye n'isi ya, nwoke ọbụla site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọbụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha agụkọtara agụkọta, ndị dịrị ebo Simiọn, ha dị ọgụ nnu ụzọ asaa na nnu asatọ na ọgụ ise, nke ụmụ Gad, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, Site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Gad, ha dị ọgụ nnu ụzọ ise na nnu iri na anọ na ọgụ abụọ na iri. Nke ụmụ Juda, usoro ọmụmụ niile ha, dị ka agbụrụ niile ha si dị, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Juda, ha dị ọgụ nnu ụzọ iteghete na nnu isii na ọgụ iri. Nke ụmụ Ịsaka, usoro ọmụmụ niile ha, dị ka agbụrụ niile ha si dị, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Ịsaka, ha dị ọgụ nnu ụzọ isii na nnu iri na isii. Nke ụmụ Zebụlọn, usoro ọmụmụ niile ha, dị ka agbụrụ niile ha si dị, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Zebụlọn, ha dị ọgụ nnu ụzọ asaa na nnu atọ na ọgụ iri. Nke ụmụ Josef, bụ nke ụmụ Ifrem, usoro ọmụmụ niile ha, dị ka agbụrụ niile ha si dị, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Ifrem, ha dị ọgụ nnu ụzọ ise na nnu na ọgụ ise. Nke ụmụ Manase, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Manase, ha dị ọgụ nnu ụzọ anọ na ọgụ iri. Nke ụmụ Benjamin, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Benjamin, ha dị ọgụ nnu ụzọ anọ na nnu asatọ na ọgụ iri. Nke ụmụ Dan, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Dan, ha dị ọgụ nnu ụzọ asaa na nnu iri na isii na ọgụ iri na ise. Nke ụmụ Asha, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Asha, ha dị ọgụ nnu ụzọ ise na nnu atọ na ọgụ iri na ise. Nke ụmụ Naftali, usoro ọmụmụ niile ha, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, n'ọnụọgụgụ aha, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha, ndị ha a gụkọtara agụkọta, ndị dịịrị ebo Naftali, ha dị ọgụ nnu ụzọ isii na nnu iri na atọ na ọgụ iri. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta, ndị Mosis na Erọn gụkọtara, Ha na ndị isi Izrel, bụ ndị ikom 12, otu nwoke otu nwoke dịịrị ụlọ nna ya ha ka ha bụ. Ndị niile nke ụmụ Izrel a gụkọtara agụkọta wee dị, dị ka ụlọ nke ndị bụ́ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ wee gaba n'ihu, onye ọ bụla nke na-apụkwuru usuu ndị agha Izrel. Ọbụla ndị niile a gụkọtara agụkọta wee dị ọgụ nnu ọgụ ụzọ atọ na ụzọ 15 na 800 na ọgụ 17 na 10. Ma ndị Livaị, dị ka ebo nke ndị bụ́ nna ha si dị, a gụkọtaghị ha n'etiti ha, n'ihi na Jehova gwara Mosis okwu, sị, Naanị agụkọtala ebo Livaị, agụkọtakwala ọnụ ọgụgụ ha n'etiti ụmụ Izrel. Ma gị onwe gị, mee ndị Livaị ka ha bụrụ ndị na-elekọta ebe obibi ihe ama, ndị na-elekọtakwa ihe ya niile, ndị na-elekọtakwa ihe niile dịịrị ya. Ha onwe ha ga na-ebu ebe obibi ahụ na ihe ya niile, ha onwe ha ga-ejekwara ya ozi, ọ bụkwa gburugburu ebe obibi ahụ ka ha ga-ama ụlọikwuu ha. Ma na mbuli ije nke ebe obibi ahụ, ndị Livaị ga-eweda ya, ọzọ, n'ọmụma nke ebe obibi ahụ, ndị Livaị ga-eguzo ya ọtọ. Ma onye ala ọzọ nke na-abịaru nso, a ga-eme ka ọ nwụọ. Ụmụ Izrel ga-amakwa ụlọikwuu ha, nwoke ọ bụla n'akụkụ ọmụma ụlọikwuu ya, na nwoke ọ bụla n'akụkụ ọkọlọtọ ya, dị ka usuu niile nke ndị agha ha si dị. Ma ndị Livaị ga-ama ụlọikwuu ha gburugburu ebe obibi ihe ama ahụ, ka iwe wee ghara ịdị n'ahụ nzukọ ụmụ Izrel. Ndị Livaị ga-edebekwa ihe ndebe nke ebe obibi ihe ama ahụ. Ụmụ Izrel wee mee otu a, dị ka ihe niile nke Jehova nyere Mosis n'iwu si dị, otu a ka ha mere.